My good people of Nigeria and beyond. But it don't happen again. It don't happen again for Sambaz Global Pictures Limited. Sambaz Global Pictures Limited. Oh yeah, make una forward march to Sambaz Global Pictures Limited. Now people will get experience for music and film industry. As I talk, it don't go carry my memo. Nigeria Talago. Chinedu Nwadike Okubaji akaji ngozi anyị. Okubaji akaji ya kokente mweru maka. Okubaji akaji ya kokente mweru maka. Ana maji onye joka ngurulu. Onye. Ana maji onye joka ngurulu. Oku natara m ya. Ana maji onye joka ngurulu. Ebube bulieliwe. Ana maji onye joka ngurulu. Ezi Okubaji akaji ya. This time, as I talk, Sambaz don't enter Ghana. Go carry this African musician, Prince Ama. Oh yeah, make you go. Long time no see, and the best of Prince Ama. City style. We don't come again. Onye Ntisa Ewo onye osimi Onye Ntisa Hallelujah amen Hallelujah amen Hallelujah amen Jehovah gemere gi gacha Hallelujah amen Hallelujah amen Hallelujah amen Jehovah gemere gi gacha. Oh yeah, my good people. Oh, you could have taken an eye chop Christmas for this obangastic and abracadabra and fantastic musical film. One day, God will hear my prayer. My name is Goshen. People will love me, Goshen. One day. My people, this one don't be what we go talk with the mouth. You need to go take your IC. You need to go take your IC because he go talk say the good man person take your IC. Carry here. Take mouth to talk for himself. He go happen. He go shake. He go shell. Now people will get experience in I producer. Now the Divine Mercy Production the producer. Fidelis Akbanai director. Distributed and marketed nationwide by Sambaz Global Pictures Limited. Number 94 Iweka Road on the chart. Number 1 Mivaton Avenue, Aba Abia State. Number 23 Stadium Road, Ekulomia, Anambra State. Sambaz Global Pictures Limited. You are too much. You are too much. Now the people who know what is there for entertainment industry, for entertainment and music and film industry. Sambaz, you are too much. Rush down to Sambaz Global Pictures Limited. Number 94 Iweka Road on the chart. Oh yeah, my good people. Oh, you could have taken an eye chop Christmas for this obangastic and abracadabra and fantastic musical film. Onye Ntisa, Onye Ntisa. Egwum Ojemba wilo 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 Egwum ejego mba niile Egwum Ojemba wilo Egwum ejego n'Ichado Egwum Ojemba wilo Egwum ejego Enugu Egwum Ojemba wilo Egwum ejego n'Enugu Egwum Ojemba wilo Egwum Ojemba wilo Okay. Na SNT go moto. No wine. No. Na of this guy capture Jenuba. Na chigwam na SNT.
na aga apịakapụ ya nna ya a ga-esu ezigbo ibu a ga-esu ezigbo ibu a ga-esu ezigbo ibu ọta na-etikwa na-eme ọmekwana gịnị ọkwa ndị ntisa nwanne m ejekwana ntị ndị asịlị osu imi ifele emegbu gị makwa na emeligo gị gaba onye ntisa ememeligo gị gaba onye ifele emegbu gị makwa na emeligo gị gaba onye ntisa onye osi imi makwa na emeligo gị gaba onye ntisa ife niile ịkọlọ n'azụ anụchago m ya gaba onye ntisa ife niile ịkọlọ n'azụ anụchago m ya gaba onye ntisa isi na ịbụ telọ ma na ịkpatara ọnụ gị gaba onye ntisa onye akwụkwọ abalị itibolibo osi imi gaba onye ntisa unafugokwanụ onye osimi gaba onye ntisa ifele emegbuo gị makwa na emeligo gị gaba onye ntisa gaba onye ntisa mụ na nwunye m anyị na-ebi ọfụma gaba onye ntisa ifele emegbuo gị makwa na emeligo gị gaba onye ntisa onye osimi makwa na emeligo gị gaba onye ntisa isi na ịbụ telọ ma na ịkwatara ọnụ gị gaba onye ntisa onye akwụkwọ abalị itibolibo osimi gaba onye ntisa onye akwụkwọ abalị itibolibo osimi gaba onye ntisa unafugokwanụ onye osimi gaba onye ntisa tibolibo ọgbazele kọbakwa nke dologa n'imeje nga gaba onye ntisa unafugokwanụ ndị osimi gaba onye ntisa ụmụ ọnịcha ndoghị mana anyị emeligo n'ufa gaba onye ntisa ụmụ esuti makwa anyị emeligo fa gaba onye ntisa ndị bụ sayensị mana anyị emeligo n'ufa gaba onye ntisa ụmụ lọ fakọlti mana anyị emeligo fa gaba onye ntisa ndị osimi gaba onye ntisa ife niile ịkọlọ n'azụ anụchago m ya gaba onye ntisa onye osimi gaba onye ntisa nwaanyị na-agba asịlị nweghị aka ọrụ gaba onye ntisa nwoke na-egekwa asịlị mana gịnị ya bụ okwu gaba onye ntisa Chukwu nọ n'akụkụ m o nweghị ihe ị ga-eme gaba onye ntisa nsị na ji na-agwọ ọ ga-egbukwa gị gaba onye ntisa nwaanyị nwa agbọghọ ị na-ekechi ọ gị ga-anụ ya madam nwa mmadụ na-akọcha nụ omelụ gị gịnị gaba onye nwoke m ree aka iji ka ifu ụwa dịrị gị mma madam nwa mmadụ na-akọcha nụ omelụ gị gịnị nwaanyị nwa agbọghọ ị na-ekechi ọ gị ga-anụ ya onye osimi makwa na emeligo gị mụ na nwunye m anyị na-adị na mma ife niile ịkọrọ n'azụ anụchago m ya isi na ịbụ telọ ma na ịkpatara ọnụ gị ọ sị na ọ bụ telọ mana ọ kpatara ọnụ ya ihe niile ịkọrọ n'azụ anụchago m ya onye akwụkwọ abalị itibolibo osimi gaba onye onye akwụkwọ abalị itibolibo osimi gaba onye ntisa egbuo onye osimi aba nke nna azụkwa na ọ na-aga ọfụma ka mụ gbọlibe egwu ọnwụ ewu emeligo ngị bizinesi m na-eme ọgabolu m ife niile ịkọrọ n'azụ anụchago m ya isi na ịbụ telọ ma na ịkwatọrọ ọnụ gị nwa mmadụ ị na-ekechi omelụ gị gịnị madam nwa agbọghọ gị na-akọcha ọ gị ga-anụ ya madam nwa mmadụ ị na-ekechi ọ gị ga-anụ ya nwoke m ree aka iji ka ifu ụwa dịrị gị mma gaba onye ndị osimi mana na emeligo pa ifele emegbuo gị onye osimi onye akwụkwọ abalị itibolibo osimi gaba onye onye akwụkwọ abalị itibolibo osimi gaba onye ntisa onye osimi ifele emegbuo yi ọkwa onye gba mbọ n'elu ụwa chọba enyemaka ịgba mbọ nweta enyemaka maka Chineke amaghị isi ga-abụ eze kulu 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 na kọlụ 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 ọma mgbochi akala aka mmadụ onye jikwa n'igochi akụ nke ụwa ịgbanye na-aja na garị mmadụ ibe gị abịa amụma ekwofu awawa ifele emegbuo gị makwa na emeligo gị ewuo onye osimi gaba onye ntisa mụ na nwunye m anyị na-ebi ọfụma ife niile ịkọrọ n'azụ anụchago m ya gaba onye ife niile ịkọrọ n'azụ ọ bụ asị asị gaba onye ntisa ewuo onye osimi nwa mmadụ ị na-ekechi ọ gị ga-anụ ya madam nwa agbọghọ gị
gị na-akọchanụ omelụgị gịnị nwoke m raa ka iji ka ife ụwa dịlị gị mma nwaanyị na-agba na asịlị ma onwe ha aka ọlụ nwoke na-egekwa asịlị mana gịnị ya bụ ofu nwoke m raa ka iji ka ife ụwa dịlị gị mma ewuo emeligo gị ifele emegbuo gị onye osimiri isi na ịbụ telọ ma na ịkwatara ọnụ gị onye akwụkwọ abalị itibọrịbụ osimi gaba onye ntisa ewuo onye osimiri nwa agbọghọ ị na-akọchanụ omelụ gị gịnị nwoke ị na-akọchanụ omelụ gị gịnị ndidi dadidadadadadadada gaba onye ntisa ewuo onye osimiri nne mụ na nwunye m anyị na-ebi ọfụmanụ mụ na ụmụnne m anyị na-adị na mma mụ na ndị obodo m ha anyị na-ebi ọfụmanụ nwa agbọghọ ị na-akọcha gị ga-anụ ya madam nwa mmadụ ị na-agwọrọ ọgwụ omelụ gị gịnị nsị na ji ị na-agwọkwa n'oge egbukwa gị gaba onye ntisa ewuo onye osimiri penini kọrọ n'azụ anụchago m ya isi na ịbụ telọ ma na ịkwatara ọnụ gị onye akwụkwọ abalị itibọrịbụ osimi ife niile ị kọrọ n'azụ anụchago m ya gaba onye ntisa yisa ụmụ Ọnịcha ndoghị mana anyị emeligonu gaba onye ntisa emeligo gị gaba onye ntisa ụmụ Ọnịcha ndoghị mana anyị emeligo fa ụmụ bọsayensị mana anyị emeligo nufa ndị lọ fakọlti ngwabịa n'ụgbọala Egwum nwoke m raa ka iji ka ife ụwa dịlị gị mma madam nwa agbọghọ ị na-ekechi ọ gị ga-anụ ya nwaanyị nwa mmadụ ị na-akọchanụ omelụ gị gịnị nwoke na-ekekwa asịlị mana gịnị ya bụ ofu nwaanyị na-akọcha mmadụ enu omelụ gị gịnị nwoke na-egekwa asịlị mana gịnị ya bụ ofu isi na ịbụ telọ ma na ịkwatara ọnụ gị onye akwụkwọ abalị itibọrịbụ osimi gaba onye ntisa ewuo onye osimiri ife niile ị kọrọ n'azụ anụchago m ya ife chidelu mmadụ n'enuwa onye ga-eficha ya akala aka mmadụ onweghị onye ga-eficha ya akala aka chimunyelu m onye ga-ana m ya ife niile ị kọrọ n'azụ anụchago m ya ụnafugokwanụ ndị osimiri ife niile ị kọrọ Egwum Ojemba Enwe ilo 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 Egwum ejego mba niile Egwum Ojemba Enwe ilo Egwum ejego Ọnịcha do Egwum Ojemba Enwe ilo Egwum ejego Enugu Egwum Ojemba Enwe ilo Egwum ejego n'Enugu Egwum Ojemba Enwe ilo Egwum Ojemba Enwe ilo Ojego Ojolo Egwum Ojemba Enwe ilo Egwum Ojemba Enwe ilo maka na ojego nwe mba Egwum Ojemba Enwe ilo ada gba akali ọchị Egwum Ojemba Enwe ilo nwanyị dị mma bụ ego Egwum Ojemba Enwe ilo ibu n'ogbenye niile n'okwu Egwum Ojemba Enwe ilo agbambatu n'ogwe agbabatu n'ogwe ọ na-abụ ogwe kapịla akụ Egwum Ojemba Enwe ilo Egwum ojonjoloko Egwum Ojemba Enwe ilo Egwum Ojemba Enwe ilo ada gba akali ọchị Egwum Ojemba Enwe ilo moto dị mma bụ ego Egwum Ojemba Enwe ilo ada gba akali ọchị Egwum Ojemba Enwe ilo oji ego nwe mba
Egwum Ojembe Enwe Oje ego oji ọlụ Egwum Ojembe Enwe onye mazi isi ga-abụ eze Egwum Ojembe Enwe egwu maraba n'obodo nwanne m egwu Ojembe Enwe na-agụnụ n'obodo onumeke n'unu n'obodo ndị anyị jibili n'Ojembe Enwe ada gba aka ali ọjị Egwum Ojembe Enwe Egwum ejego n'Ịchado Egwum Ojembe Enwe maka na o ji ego nwe mbanụ Egwum Ojembe Enwe aha Egwum Ojembe Enwe moto dị mma bụ na ego Egwum Ojembe Enwe n'obodo nwanne Egwum Ojembe Enwe abọmimi ọnụ m ekene n'ụlọ ndị umeze niile ga-adị n'obodo nwanne m Egwum Ojembe Enwe n'obodo Egwum ejego Enugu Ukwu Egwum Ojembe Enwe Egwum ejego ụmụ Nrido Egwum arago na Anịọka Egwum Ojembe Enwe Egwum na-ara na Anachina Egwum Ojembe Enwe Egwum na-ara na Abia steeti Egwum Ojembe Enwe kenelu ụmụnna m ochie Egwum Ojembe ime isi adị nso ga-adị Egwum Ojembe Egbuniwe nna Ndidi amaka Egwum Ojembe kenelu ụmụ ezigbo ọgọ m obidigbo na si na n'ịga dị n'ụlọ Egwum arabo na na-achị na ego ya Egwum bụ Ojembe Enwe ada gba aka ali ọchị Egwum Ojembe Enwe mata dị mma bụ ego mana nwanyị dị mma bụkwa ego n'elu ụwa m Egwum ejego na anụ ụdị kenelu m ezigbo oyimo kenelu m ezigbo oyimo emeka ifeachọ n'ịga dị ifeachọ n'Enugu Ukwu Egwum Ojembe Enwe ọkpa nwa ibe ekwe Egwum Ojembe Enwe Egwum Ojembe Enwe kenelu m ezigbo oyimo n'Owerri n'unu vibration onye ọma n'ịga dị Nnamdị anyị eche na ọ ga-adịlị gị mma n'obodo Esenti na-ekene gị Darlington onye ọma na-ekene gị na ọ ga-adịlị gị mma n'obodo inugonuo edu nwa mama mụ na je studio ka anyị na-akụ egwu na ọ ga-adịla anyị mma inugonu ewuo Egwum ejegonu mba niile Egwum Ojembe Enwe Egwum na-ara na Anọka Egwum Ojembe Enwe Egwum ejebe Enugu Ukwu Egwum Ojembe Enwe aha Egwum Ojembe Enwe Egwum ejegokwa n'Isu Ọnwa n'obodo Egwum ejego Isu Ọnwa na KKC Holdings onye ọma na ọ ga-adịlị gị mma n'obodo KC Holdings Isu Ọnwa nwere mmadụ inugo Egwum ejego Egwum arabano kenelu m Chukwu ezugo nwa ndụ onye ọma ndị eji aba mba n'Enugu Ukwu n'ịga dị kenelu m ezigbo oyi m n'obodo inugono egbe enyi onye ọma n'ịga dị egbe enyi na mgbodo ọ ga-adịlị mma aha egwu anyị Ojembe Enwe Egwum Ojembe Enwe Egwum Ojembe Enwe Esenti ababa Egwum Ojembe Enwe Darlington Nebu Egwum Ojembe Egwum Ojembe Enwe egwu anyị Ojembe Enwe n'inugo kenelu m ezigbo papa m inugo kenelu m chi papa Welu Nwangwu ife onwu mele anyị n'ụwa n'orikanu n'inugo Chief AP Apalos Nwangwu ajibano ife onwu mele anyị n'ụwa n'orikanu inugo abọmime ọnụ m ekene ụnọ inugo Egwum na-ara n'ụmụ Nrido egwu anyị Ojonjoloko Egwum Ojembe Enwe aha Egwum Ojembe Enwe aha Egwum Ojembe Enwe
ọmụmụ egwu okwu egwu onye agba n'ọgbọ okwe n'isi egwu m Ojemba Enwe Ilo onye mazi isi ga-abụ eze n'elu ụwa maka na egwu adị atụ afọ o bulu ụzọ mana afọ abụrụkwa igbo maka na ife chidolu n'elu ụwa ọ dịghị ya egwu bakala aka m n'elu ụwa donunu egwu na-etu n'elu ụwa bakala aka m egwu m Ojemba Enwe Ilo adaba aka ali ọchị egwu m Ojemba Enwe Ilo egwu m ejego Enugu ukwu egwu m Ojemba Enwe Ilo o ji ego nwe mba egwu m Ojemba Oile buna mo cambiando Oile buna mo cambiando Oile buna mo cambiando Oile buna mo cambiando Oile na majemelo ngene neno Oile buna mo cambiando Oile buna mo cambiando Oile buna mo cambiando One haya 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 Oile buna mo cambiando One haya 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 Oile buna mo cambiando Oile buna mo cambiando munenu wadonunu Oile buna mo cambiando munenu wadonu ilo Ibo mi gelinanu mo Ibo mi gazamata Ibo mi gazafamo Onilo Oile buna mo cambiando munenu wadonu Onilo Razamaka kambilenu wamo Yes sir Oile na majemelo ngini ida chumu kulu kiwo Oile buna mo nenu wado Oile buna mo cambiando Ino nwanyi nke dị mma n'ino n'okwu ịgba moto nke dị mma n'ino n'okwu ọgịnị ka anyị ga-eme ụwa ọ dị mma Oile buna mo cambiando Ino nwanyi nke dị mma n'ino n'okwu ịgba moto nke dị mma n'ino n'okwu ọgịnị ka anyị ga-eme ụwa ọ dị mma Oile buna mo cambiando nwanne haya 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 Oile buna mo cambiando nwanne haya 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 Oile buna mo cambiando Oile buna mo cambiando Oile buna mo cambiando Onu mekene genu Chief Don Chuks Nwosu Eze masobi na nachi na donu Obidigbo nyoma ni igade Oile buna mo cambiando Igade kwa ndu kanka nenu wabisi awo Igade kwa ndu kanka nenu wabisi awo Ino nwanyi nke dị mma n'ino n'okwu ịgba moto nke dị mma n'ino n'okwu ọgịnị ka anyị ga-eme ụwa ọ dị mma Oile buna mo cambiando Ino nwanyi nke dị mma n'ino n'okwu ịgba moto nke dị mma n'ino n'okwu ọgịnị ka anyị ga-eme ụwa ọ dị mma Oile buna mo cambiando nwanne haya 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 Oile buna mo cambiando ọnụ m ekene gị n'enu ụwa nwanne m ọfịa dị ulu n'Enugu ndị nyela kabalụba n'enu ụwa do ndị na-agbago obodo oyibo ịgbapụla Enugu ugwu mmiri pọmpụ si banwụba n'obodo a ewo Onyile Egbunam gị ka ibie ndugo ọfịa dị ulu ọfịa na ịgadị n'ụwa Onyile Egbunam gị ị ga-adịkwa ndụ ka nka n'elu ụwa bụ isi awọ ị ga-adịkwa ndụ ka nka n'elu ụwa bụ isi awọ ịgba moto nke dị mma n'ino n'okwu ịnụ nwaanyị nke dị mma n'ino n'okwu ọgịnị ka anyị ga-eme ụwa ọ dị mma Oile Egbunam cambiando nwanne m haya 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 Oile Egbunam cambiando nwanne m haya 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 Oile Egbunam cambiando Onyile Egbunam cambiando munenu wadonuno Onyile Egbunam cambiando mo penano Rapo mo cambili nenu wamonono Onyilo no ija chumu kulu emelenge nenu Igbo mi gazafa munenu wanyino ninya nunu Igbo mi gabo nwanne m Onyilo Egbunam cambiando munenu wadonuno Onyile Egbunam cambiando Oile Egbunam cambiando haya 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 Oile Egbunam cambiando
ọchụ nwa ọkụkọ nwada nwa ọkụkọ enwela ụwa nwa ọsọ ọchụ nwa ọkụkọ nwada nwa ọkụkọ enwela ụwa nwa ọsọ onye ndidi na-eli azụ ugbo Onye Ilo Egbunam ka m bịa ndụ m nwanne m aya aya Onye Ilo Egbunam ka m bịa ndụ m kenelu mezigbo oyi ma n'obodo nwanne m nụnụ Enugu steeti nwere mmadụ ka eji aba nụnụ kenelu mezigbo oyi m igbudu na-achịnụ n'ịgadị ife imelụ m na nke ọrọ ntụ Onye Ilo Egbunam ka m bịa ndụ m ịmana gị na be na ala ukwu nụnụ unu melụ m mma unu ji ego samarụ na nke ọrọ ntụ ezi igbudu na-achị Onye Ilo Egbunam ka m bịa ndụ m kenelu mezigbo oyi m anụnụ n'enu ụwa nwanne m inugono alụsị abụdodo alụsị abụdo onye ọma n'ịgadị Onye Ilo Egbunam ka m bịa ndụ m kenelu mezigbo oyi m Onye Ilo Egbunam ka m bịa ndụ m nwanne m haya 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 Onye Ilo Egbunam ka m bịa ndụ m ọnụ m ekene gị n'enu ụwa nwanne m nụ Enugu ukwu nwelụ mmadụ n'enu ụwa ndị eji aba mba n'enugo kedu maka Prince Mankwa ọcha n'ịgadị n'oho Ide Junior ọ ga-abalị ya SNT Darlington na-ekene gị ọ ga-adịlị gị mmadụ obodo anyị nwelụ ndị eji aba mba n'enu ụwa n'Enugu ukwu nụnụ kedu maka barista Ozedo Obi Ekwe nụnụ ndị Enugu ukwu ji aba mba Onye Ilo Egbunam ka m bịa ndụ m ndị Enugu ukwu ji aba mba Onye Ilo Egbunam ka m bịa ndụ m aya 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 Onye Ilo Egbunam ka m bịa ndụ m kenelu m ọbịa dị ulu nwoke m nụnụ ọgaranya ngada ọbịa dị ulu n'Enugu ukwu nụ Onye Ilo Egbunam ka m bịa ndụ m kedu maka Mike Merchandise onye ọma nụnụ Uju Egolumo n'ọgadịrị gị mma Ada nwa Uju Egolumo n'Enugu ukwu n'ịgadịnụ kenelu m Chief Emmanuel Nwangwu onye ọma Chinyelu ugo na afọ mimi Onye Ilo Egbunam ka ibi ndụgo ị ga-adịkwa ndụ ka nka n'elu ụwa bụ isi ahụ ị ga-adịkwa ndụ ka nka n'elu ụwa bụ isi ahụ mgbe moto nke dị mma n'ịnọ n'okwu ịnọ nwaanyị nke dị mma n'ịnọ n'okwu ọ gịnị ka anyị ga-eme ụwa ọ dị mma Onye Ilo Egbunam ka m bịa ndụ m nwanne m haya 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 Onye Ilo Egbunam ka m bịa ndụ m nwanne m haya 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 Onye Ilo Egbunam ka m bịa ndụ m Onye Ilo Egbunam ka m bịa ndụ m n'enu ụwa donunu Onye ilo na majọ emelụ ngịnị iji achụ m n'enu ụwa ka igbo m ị ga-ata m ata igbo m ị ga-eli anụ m nụnụ igbo m ị ga-abụ nwunye m igbo m ị ga-abụ nwanne m Onye Ilo Egbunam ka m bịa ndụ m n'enu ụwa do nwanne m isi na onye na-akpọnụ m ọyịmọma nwanne m isi na onye na-akpọnụ m ọyịmọma ọyịmọma ezi nwanne m ọyịmọma ọyịmọma ezi nwanne m ọyịmọma igbugokwa m ọyịmọma ezi nwanne m ọyịmọma igbugo m ohe Anastasia nwunye m oyimọma ezi nwanne m ọbịageli oyimọma ezi nwanne m mimi m oyimọma ezi nwanne m onye yatụbugo m oyimọbịa jide m aka onye yatụbugo m oyimọbịa jide m aka onye yatụbugo n'ume ana m achọkwa n'ụlọ ọgụ
oyimo mezi nwanne m aha oyimo mezi nwanne m ana m achụkwa n'ụlọ ana m achụzụ n'ụlọ ana m achụkwa n'ụlọ ọgagelimo ibugonumo aga m asụnye gị akwa pege asụbugo m ibukwa nwunye m ibugo m Anastasia nwunye m mimi mo lọsọ nwunye m aha oyimo mezi nwanne m oyi atụbugo m oyimo bịa jide m aka oyimo bịa jide m aka oyi atụbugo n'uwe bịa jide m aka ibugo m ana m achọkwa n'ụlọ ana m achọzụ n'ụlọ ana m achọzụ n'ụlọ Anastasia nwunye m ibugo m obegele akụ onye ọma ịgaji oyimo ọma ibugo oyimo mezi nwanne m aga m asụ onye ga-apụ oyimo mezi nwanne m ibugo m ana m achọkwa n'ụlọ ibugo n'ume ana m achọzi n'ụlọ onye ọbụla chọba lọvụ ya nwanne m onye ọbụla jide lọvụ ya aka ezi nwanne m ana m achọkwanụ lọvụ ezi nwanne m aga m azụnye gị moto onyinye aga m azụnye gị akwa nke dị mma nke aga m emeli gị fena achọ ezi nwunye m bagele akụ nwunye m ime ime ibugo m ezi nwanne m ibugo m ezi nwanne m ibugo m ezi nwanne m oyi ya tụbugo m oyimo bịa jide m aka oyi ya tụbugo n'uwe oyimo bịa jide m aka ana m achọkwa n'ụlọ ana m achọzi n'ụlọ onye ọbụla achọba lọv ya ezi nwanne m ezi nwanne m iwu aha oyimo ezi nwanne m iwu ezi nwanne m oyimo mezi nwanne m nwanne m kenele chogonge oyimo ma aha oyimo mezi nwanne m kenelu mi fomo nwanne m ezi nwanne m kenelu m nọ nso oyimo mezi nwanne m kenelu m Philomena Nwangwu ezi mama m kenelu m ezi papa m
Welu Ndidi Sobe Juwa. Welu Ndidi Sobe Juwa. Welu Ndidi Sobe Juwa. Welu Ndidi Sobe Juwa. Onwere onye dị mma n'azụ. Welu Ndidi Sobe Juwa. Onwere onye dị mma n'azụ. Welu Ndidi Sobe Juwa. Welu Ndidi Sobe Juwa. Welu Ndidi Sobe Juwa. Welu Ndidi Sobe Juwa. Welu Ndidi Sobe Juwa.
Ndidi Sobe Juwa. Onwere onye dị mma n'azụ. Welu Ndidi Sobe Juwa. Onwere onye bụ ego wee bi uwe. Welu Ndidi Sobe Juwa. Ọtụ ngwangwa na ngwangwa. Welu Ndidi Sobe Juwa. Nwanne m echebukwa n'onwe gị. Welu Ndidi Sobe Juwa. Asị nwanne m echebusi n'onwe gị. Welu Ndidi Sobe Juwa. Onwere onye dị mma n'azụ. Welu Ndidi Sobe Juwa. Welu obi nwayọ Sobe Juwa. Onye ọ gazere anya nwe mbanụ. Ịmaga onye ọ gazere anya nwe mbanụ. Sobe Juwa. Ọkwa onye ọ gazere anya nwe mbanụ. Sobe Juwa. Welu nwayọ Sobe Juwa. Ego nke ụwa maka na ọchụ ngwangwa na ngwangwa ichegbu onwe gị n'elu ụwa mara maka ya ịnwụ n'elu ụwa ga na-aga n'iru ichegide echiche taa arụ ụwa ga na-aga n'iru ichegide echiche kwụọ ụdọ gbuo onwe gị ụwa ga na-aga n'iru maka na ọgbọ eta mara na ofu onye gara afịa ọ bụgodu na ịdero amarọ nya bụ welu nwayọ Sobe ije enu maka na ndidi amaka ọkwa afa nọ ndidi amaka eji ike eme ụwa ije welu nwayọ Sobe ije enu welu ndidi Sobe Juwa. Onwere onye dị mma n'azụ. Welu ndidi Sobe Juwa. Onwere onye bụ ego wee bi uwe. Onwere onye bụ naanị wee bi uwe. Onwere onye kụ nwa wee bi uwe. Welu ndidi Sobe ije enu. What I'm about to give you right now is a serious gem coming out from SNT. Alright, I gotta give you what I want, you know. I want you to hold somebody by your side. Make sure you're standing up wherever you are. Just like that. I like this. I like it. I like this. I like it. Shut. Adaka ebezina kwa ihe dị n'ọkụ gajụ oyi. Adaka ebezina kwa ihe dị n'ọkụ gajụ oyi. Abụlụ nge n'anya adaka ebezina. Abụlụ nge n'anya adaka ebezina kwa ihe dị n'ọkụ gajụ oyi. Inugo adaka ebezina kwa ihe dị n'ọkụ gajụ oyi. Ọ na-ewute m n'obi m adaka ebe mala inugo abụlụ nge n'anya adaka ebezina kwa ihe dị n'ọkụ gajụ oyi. Akwa inebe na-ewute m n'obi inugo ọ ga-adịlị m mma adaka ebezila. Aga m azụ gị moto dị mma adaka ebezila. Aga m azụ nye gị akwa dị mma adaka ebezila inugo apụlụ nge n'anya adaka ebezila kwa ihe dị n'ọkụ gajụ oyi. Ogini kange jigugo nugo emezela ada memela no nugo no ogini bene wutin no bimo ada ni maewo ememela o iyeri no kugaju inugo ada ka emezela iyeri no kugaju ogini bene wutin no bimo emezela iyeri no kugaju
Apụlụ nke n'anya adaka ememela ihe dị n'ọgụ ọ ga-adịrị m mma adaka ememela ihe ọgụ aga m atụnye gị akwa dị mma adaka ebezina ihe dị n'ọgụ apụlụ nke n'anya adaka ebezina ihe dị n'ọgụ ga-ajụ oyi n'ụwa adaka ebezina adakubike bezina adakubike bezina ahụrụ gị n'anya alọvụrụ m gị ọ bụ china na bano gị si gị ebe n'akwa onu mekene Chinedu anene adaka bezina ahụrụ gị n'anya adaka nwayọma asị gị bezina o eso gị n'azụ adaka jide n'ụmụaka ịbụ dị n'obi m asị gị bịa jide n'ụmụaka etile m obi m ịbụ Lovum n'elu adaka na bụlụ gị n'anya onye ọma mbụ n'obi m honey sweetheart honey sweetheart honey sweetheart honey sweetheart honey sweetheart honey don't cry baby don't cry baby don't cry baby don't cry baby I love you well I love you baby I want you to be my woman all right I will give you all my word everything I have is for you my baby please don't cry at all I love you I'll give you my hand I'll give you my love everything I've got is just for you baby why are you crying baby oh don't listen to people no matter what they said don't listen to people no matter what they say it shall be well with me oh no I love you don't cry baby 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 I love you so baby stop crying baby you are for me baby I love you well all my head is for you I love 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 you well baby eje kajo ya wale egwunu wasobia okay ne nano na SNT gogo moto no wine no na office guy capture the lugba na chigwa m na SNT go moto no wine no ya ka nano na ga bịa kakwu ya na a ga-esu ezigbo I get with you a ga-esu ezigbo ọtani chigwa na eme ọmọgba na gene ọkwa ndị ntisa nwanne m ejekwana ntị ndị asịlị osu imi ifele emegbu gị makwa na emeligo nge gaba onye ntisa emeligo nge gaba onye ntisa ifele emegbu gị makwa na emeligo nge gaba onye ntisa onye esi imi makwa na emeligo nge gaba onye ntisa ife niile kọlọ n'azụ anụchago m ya gaba onye ntisa ife niile kọlọ n'azụ anụchago m ya gaba onye ntisa isi na ịbụ telọ ma na ịkpọtara ọnụ gị gaba onye ntisa onye akwụkwọ abalị itibolibo osi imi gaba onye ntisa unafugokwa onye osimi gaba onye ntisa ifele emegbuo gị makwa na emeligo nge gaba onye ntisa gaba onye ntisa mụ na nwunye m anyị na-ebi ọfụma gaba onye ntisa ifele emegbuo gị makwa na emeligo nge gaba onye
Onye Ntisa. Onye Osimi makwa na emeligo ngị Onye Ntisa. isi na ịbụ telo mana ịkwatara ọnụ gị Onye Ntisa. onye akwụkwọ abalị itibolibo Osimi Onye Ntisa. onye akwụkwọ abalị itibolibo Osimi Onye Ntisa unafugokwanụ onye Osimi Onye Ntisa. Chibaliba ọgbasele kọbakwa nke doluga n'imeje nga Onye Ntisa. unafugokwanụ ndị Osimi Onye Ntisa. ụmụ Ọnịcha ndoyi mana anyị emeligo n'ufa Onye Ntisa. ụmụ Esuti makwa anyị emeligo fa Onye Ntisa. ndị bụ sayensị mana anyị emeligo n'ufa Onye Ntisa. ụmụ lọ fakọlti mana anyị emeligo fa Onye Ntisa. ndị Osimi Onye Ntisa. ife niile ịkọrọ n'azụ anụchago m ya Onye Ntisa. onye Osimi Onye Ntisa. nwaanyị na-agba asịlị nweghị aka ọrụ Onye Ntisa. nwoke na-egekwa asịlị mana gịnị ya bụ ofu Onye Ntisa. Chukwu nọ n'akụkụ m o nweghị ihe ị ga-eme Onye Ntisa. nsị na ji na-agwọ ọ ga-egbukwa gị nwaanyị nwa agbọghọ ị na-ekechi ọ gị ga-anụ ya madam nwa mmadụ na-akọchanụ omelụgị gịnị nwoke m ree aka iji ka ifu ụwa dịrị gị mma madam nwa mmadụ na-akọchanụ omelụgị gịnị nwaanyị nwa agbọghọ ị na-ekechi ọ gị ga-anụ ya onye Osimi makwa na emeligo ngị mụ na nwunye m anyị na dị na mma ife niile ịkọrọ n'azụ anụchago m ya isi na ịbụ telọ mana ịkwatara ọnụ gị ọ sị na ọ bụ telọ mana ọ kwatara ọnụ ya ihe niile ịkọrọ n'azụ anụchago m ya onye akwụkwọ abalị itibolibo Osimi onye akwụkwọ abalị itibolibo Osimi Onye Ntisa egbuo onye Osimi apa nke asụkwa na ọ na-aga ọfụma ka mụ gbọlibe egwu ọṅụ ewu emeligo ngị biznes m na-eme ọgọbọlụ m ife niile ịkọrọ n'azụ anụchago m ya isi na ịbụ telọ mana ịkwatara ọnụ gị nwa mmadụ ị na-ekechi omelụgị gịnị madam nwa agbọghọ gị na-akọcha ọ gị ga-anụ ya madam nwa mmadụ ị na-ekechi ọ gị ga-anụ ya nwoke m ree aka dịrị gị mma Onye Ntisa. ndị Osimi mana na emeligo fa ifele emegbuo gị onye Osimi onye akwụkwọ abalị itibolibo Osimi onye akwụkwọ abalị itibolibo Osimi Onye Ntisa onye Osimi ifele emegbuo yi ọkwa onye gba mbọ n'elu ụwa chọba enyemaka ịgba mbọ inweta enyemaka maka Chineke amaghị isi ga-abụ eze kulu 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 egwu adịghị mana ihe m na-afụ n'ime ya ihe niile tisa nwanne na egwu a serious and tedious job so far. I'm I am a producer, director, managing director, and my music production. I've shot so many music videos, I've produced so many songs. This is one of the best most countries. So I'm talking to you now, Onye Ntisa is around this place. As you can see, everybody busy doing one or two things. They me home now, must every video the crowd live. Me home and they make no here must because the production is a perfect one. Me home and they happy. Everybody is well paid. The sponsor is well to do. First of all, I have to thank my camera guy. Every guy by name. Come on, I try go. yes Really Sambaz. Alas, Asarok. yeah I'm a government introducer. What I'm saying is that we suffered because I believe that nothing good comes easy. So, we've worked for this job. In order to make sure that we get the best. But thank God, all the engineers, everybody, all my dancers as well, them now getting all of them are happy now and rejoicing because you're not money men or where you can tell you not especially when you are doing it fine, everybody will be happy with you. My name is Hojo Okutebe. I'm the editor of the music film Onye Ntisa. Well, Hojo, well, thank you very much, the chief editor. Yes.
And this is not the only musical film you've edited. Nice. We've heard from information that you have edited so many musical films in the market, even movies. You're a wonderful editor. Thank you very much, Hojo, once more. Hojo, And God bless you, Odele. Thank you very much. editor. God record you. Well, my name's Fidelis A. Apa. A stands for Amazulu. Friends call me Asurok. Well, I am the producer director of this musical film, Onye Ntisa. I want to thank the Almighty God for His wonderful inspiration in my life. He has been using me. The Lord is too much. The man, that young man, that man, I don't know whether he's young or old, but that creator there above is a wonderful God. The executive producer of this musical film, Sam William Eke, Sambaz Global Pictures Limited. He has been a wonderful man towards the life of some artists. He has helped, has contributed, helping the artist in one way or the other. Somebody like Agatha Moses. Mention but few. This is not the only musical film I have directed for this young man. There's one young guy, fine, promising singer, a good artist, Imam Meme. There's this one he called Nigeria Tala. My people, you get to listen to this musical film. Another person, Chinedu Wadike, is an actor, everybody knows him. With his powerful album, Okubajiaka Jingoziani. It's a wonderful music too. And I have directed them. I want to tell my fans all over the world I will not going to disappoint them in any way. No way. I must always bring the best to them. I'm not going to disappoint my people, my friends, well-wishers all over the world who has appreciated my hard work. And my able editor here, Hojo Okudele, the editor. I'm thanking him too. My crew members, my cameraman, Stanley Braston, and Ebuka Okonkwo. Ebuka Okonkwo has been a powerful and wonderful cameraman. Moses, my production manager, my dancers, most especially Amaka. You see, she has been a very wonderful dancer. A lot of them. I just want to tell my fans that watch this musical film and you will understand something. Watch. Thank you and God bless you.